na-ebido mmemme a n'afọ na nwa na mmụọ nsọ na-ebi n'eluigwe otuto afọ gị ka ọchịchị gị bịa ka emee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị dịka anyị si gbaghara ndị mefere anyị, ekwela ka anyị kwenye na mbanye ma zọpụta anyị na-adị mfe. Nna anyị bịara ka anyị metọpụ ejimọzọ Betrand Ezimora wee na-ayọ ịbịa na nyekọrọ anyị na-anyegoro anyị ka anyị wee metọpụ nke ụbọchị taa. Emesịa ka otuto bụrụ nke gị, anyị bụrụ aṅụrị na mmadụ ya site na Kristi onye nwe anyị oyi n'afọ a. Nwa na mmụọ nsọ di m asị na onye mena di m ezi udo asị na onye na biko na anyị ga-agwa ọchị anyị agbapụgokwu ya ọsọ. Adama mmemme I'm handing over the microphone to Adama. Adama. Because I want audio. Chineke, ọbasi dị n'igwe, biko ka ịbịa nọnyere anyị, ịgọziere anyị ọchị. Ọ bụla anyị ndị nna anyị ma ndị ga-egbere iwe. Ọ bụla anyị ọjị aka eze nne, di ma ọnyịdo, eze ukwu, mgbe ị na-emere agaba ibe ọma dị oche gbere iwe abịa n'ọjị. Ọ bụ na abụọ nnukwu ka anyị nọ. Ịbịa nọnyere nwanne anyị nwoke nọ emume mmemme nke echi ọzọ. Taa ka oye chizu so ụmụ bịa nọnyere ya. Chineke ịgọzi ọjị ndị nna anyị ma bịata anyị na otu anyị mahụ ndị dị ndụ na-anọchitezi anya ha atazie n'ime n'ime si na atịta ahụike, si na atata ogologo ndụ, si na atata ịfụnanya, si na atata agamnihu. Chineke anyị ekele ụgwọ ọrụ ime ọma niile ị na-emere ya Adazi Nnukwu nke i mere gara aga na nke ike ya eme n'ọdịnihu. Anyị na-ekele gị na-enye gị otuto. Chineke ibe ọma niile anyị bụ n'obu ịbịa mere anyị la maka na adịghị a na-akwa maka ọmahụ ọgbata ha anya ejidie na mkpụrụ a onye kwa agbata ọmahụ. Chineke anyị na-ekele gị maka ibe ọma niile ị mere anyị, gọziere anyị ka anyị taa ya sị na Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Adama n'otu aka agaghị asị na ọkọ ga-esi ibi ya di m akụkụ nwata biri ndị obodo Oye chike aka, oye ezeke aka, ọfọdụ esi ibi ya di m aga-ezigbo n'ilo Adama ịgọ ka o lelọ eze anụ na-emezue ochi oye ezeke aka di m ọbara nwe ogulukwu ọfọsala ibi ya na eze anụ ogulukwu ọfọ soro ibi ya na eze ana ugbo na-abọ ọfọ soro ibi ya na eze ana ọgbọ dị ebube ọfọ ga-esi ibi ya eze ana ka onye na-eme ọfọ soro ibi ya na di m ogwebi di m mmiri ọma chukwu asị m na anaghị aghakọ ifu nwaanyị ọbụla enenere enenere olugbo ebe ọ na-eje ana onye eru ebisi Jizọs Kraịst onye nwe anyị. onye Igbo isi onye Igbo isi a eze ahụ ala ọfọ soro ibi ya na isi a Chinakwu eze ọ soro ibi ya na
Iṣẹ́ ògbòdògbò n'ụmụ̀ẹ̀ta káàkọ̀ tó lẹ̀. Iṣẹ́ wọn lè pẹ́ sí Prọfẹ́sọ̀. Thank you very much. Afúnwa na Ezani Afúnwa na Ezani Machinemeru na Ankara program of today. Fáwọn àyàgbọ́sí anyị ife anyị ji wee bịa n'ụbọchị nke taa Afúnwa. Onye Shito ka? Mwana kwenu. Ana kwenu. Ya. Mwanu. Ya. Zwanu. Ya. Onye ọbụla n'ebe a ma n'ife anyị ji wee bịa n'ebe a taa. Na nwanne anyị nwoke Chief Betrand Ezimora tata ka ọ na-akọnkludu ejimọzụ ya. And unu mana ka omenala Adazi Nnukwu si wee dị. Bọsị ihe ejije ọzọ ịbịa mee gịnị zụọ afọ. Ịzụzi afọ zụọ Adazi afọ ịmara na imezuola. So to start with, ana m ekene na introduce Adama of Adazi Nnukwu nke wepụla ya ọjị. Na-anabata ndị ọzọ niile, ndị ọzọ ọkwara na ebe a. Na-anabata the PG, the second person in command, our Prime Minister. The Chief Executive. The Chief Executive. No. Na-anabata ndị nze ichi niile n'ebe a. Na-asị unu onye ọbụla jide nke ochie. Wee na-anabata ndị iyom n'ebe a, ndị ọdụ enyi n'ebe a, ndị niile chiri echichi na Adazi Nnukwu. Wee na-anabatakwa ndị eji grace niile ndị ejigred niile na Adazi Nnukwu. Na-anabata ndị ụmụ Ezana, ndị dipụtere anyị mmọnwụ data. Anyị na-anabataba ma ụmụadaba ilom dịba ọkụ ụmụ Ezana. Na-anabata Adazi Nnukwu n'ọhụ nke onye chiri ya zero daalụnụ. So all of our implement night wee bịaba n'ebe a. And after the introduction, anyị agwagwa ọjị ibe anyị eji mepụtasị kịta anyị anụgbo ibe anyị ji maka ya wee bịaba azụgo afọ ọ ufie ka anyị ga-ebido kịta ya bụ the next thing. Ya. Suwando. Ya. Ọkwa na ọmụ ahụ Adazi Nnukwu ka anyị nọ. Anyị jupụtara nnukwu mmọnwụ. Unu anụkwu ihe e kwuru ka anyị bịa finalize ejimọzọ Chief Betrand Ezimora Ezana isi mmiri Ezana Nnanyelugbo Ezana ike ọ na-adị. Unu mana omenala Adazi a ọ tara akpụ dị egwu. And unu mana ije enu bịa na ibe iji nabata n'ọmụ ahụ bụrụ ibe lụrụ arụ omelụwa. Nsị anaghị awụ ọkụ n'ọmụ ahụ maka anyị toro n'ahụ. Onye ndị akọ na-ekwu okwu ibe a. Nsị ibe iburu were ya ije ha ebe ọlụwa. Yes. Mmadụ tụgide ego n'ọsụ ịkwata n'ọmụ ahụ ịkwachago ka ị ga-agba agbazina. O ji ọkụ ya bụ onye amụghị Adazi ọ na-ebe. Onye amụghị Adazi ọ na-ebe. Unu n'anya ọ dị ka ya bụrụ nnọọ aspiration ka eji echi ọzọ a. Ịbụ na ọ dị onye ọbụla ka ya bụrụ ya maka ibe dị mmadụ kwakasị menwe anya mma. Ndị nche nọ na-eji anyị sikwa m unu nnọọ n'ụlọ. Ọnche ọ ga-adịkwala unu mma ahụ. Onye na-achọ ifeọma ga-ekwuru okwu ya. Ifuru nna m ukwu bụ Jobit Amania na CKC. Ọ dị anụ ife nwanne ya nwoke mezi alụọ principal anyị ma ọ dị anụ ife ma ọnche adị ana n'iyi. Ọnche adị ana n'iyi. Unu na-enye anyị n'afọ na ọ dị mma. Ọ bụ ka Adazi na-adị. Nnọọ ife unu ama mkpụkwọrọ unu okwu. Ife anyị ama mkpụkwọrọ anyị okwu. Otu a ka ọ dị. Biko Adazi nnọọ. Echi ọzọ akwa ụbọchị. Mana unu manụ ibe ji eme ya bụ ọgwụ ụfọ ụmụaka. So ọma nkwe nke iji kwa ụbọchị. Ma anyị ga na-eme biko nnụrụ okwu a kpọrọ na a na-abịa ejimọzọ Adazi ebe onye anọ na ya na-agba. Biko Adazi nnọọ. Thank you. Ka anyị gaba n'iru. The school orator Unific Oka spoken. Hey! What do you go best? You saw Oka. Is that the shipping? I don't want to do Nnukwu.
Nnukwu. Eza na Badiaka. Adazi Nnukwu. Nnukwu
Kingdom na Nnukwu land. Onye ome? Onye ome be ndụ tụrụ n'ọgbọ. Ibe ọ ga-adabụọ. Obi na-akpọ.
Yes, sir. Is that easy, really? Is that what you do? General, there we have microphone. Oh, no, man. Dancing around, majestically. Dancing around.
Round up, we'll continue. Everybody that go see, we're going to continue from where we stop. Everybody that go see. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you. Dalano. PG, President General of Adazi, I have to fly Ogbalu. Can go and carry Adazi along. Okay. Please. Ladies and gentlemen, let me call upon the Chief Executive of this community, known as the President General, Chief Star Engineer, CY Madaka Aneto. Hello, Nigerian Society of Engineers. No. I don't know why Mama oh, you see the other guitar. I don't go here to back. Oh, one hand. What do Americans? Pico. Namwakun. Eventually, some policy statements. Even in the legacy. And easy. And what does it? Over there, when no women, over there, I continue to say, over there, when did you look? One of them were professors. Now, professors in culture, whereas stage of culture, of others. One again, whoever I see you, all I ever see, you even want to roll on the legacy. I'm going. Ali Budan, no person knows the change here. Saka, the brand. What do you do? It is all the son. The Lord of the gate. I don't see. It is all the son. The Lord of the gate. Or is there a job? You want me in everybody now? In fact, who's the guy who will get to that? Okay, whoever that is eating and says rubber, may be tired of you. In two next areas, one education fund, education scholarship. One I don't know, 1 million naira every month, every year on education. So when you see the other, you can see I don't wanna open. All what you I don't wanna you can see I don't want to. This saying now don't never 1 million naira every year for education. That's why I ask you, man. Now, security. Whether you have ever Ulu na no mwezana. No mwezana ekenemu. Ona yo nyechi ozo. Okunye mu yoku. Okuya. Ona echi ozo okunye mu yoku mbe. Igara atiti keri mu mwezana ji kucho kumbe. Akwo for that back all year. After today I went there. Yes, you want to work to me. Who knows so what teacher? Adazi. Akadama. Also, no beginning, teacher. Abuna. Betty Lozo. Ndoti Lozo who do with that. Oh,
ụmụ eze a na onye ekwasị ọzọ ụmụ eze a onye gaba ji wee kpurite okwu mme dibịa sisi anyị eji echi ọzọ maka okwu mme na agba egwu gosiri na ọgọwa niile na ọzọ ahụ ọzọba ụmụ ọzọ na ọkpụ ya ọnwụ n'ụwa ọzọ enwe chọrọ ya ka m gwa ụlọ ife na-emegasị nke izizi bụ na anyị na-enwe much more development tụnye ezekwe bịa gwa m iji o wee bụ na nyanwa bụzi onye isi na bubendọ na old boys o wee sị na ife nye mere atrak kịta bụ na ofu onye na-ejibe ezigbo ofu onye mba o wee sị na ha ga na-akwụrụ ndị niile ga-emere waye ụgwọ waye na bubendọ kelebe ti ụnụ I want you to compare me. Call me, I can call me. Okay, sir. I am your something. I know you. Wait up on the man. No one another group charity organization. Nada. When they even teacher. If I turn up St. Andrews, every young fence between the road and the Santa Maria. Nasi kendi ni mo asma obawa sa kedu na dey kwa sa wa talk and dey ku sa no na dey ku na some other person will get and take the glory away from okay don't move your video like here what's my neto na community secondary school kada outstanding away from munya ba mwa e we never under 70 away 260 29,000 ozugbo kwalụ ụmụ Adazi na ego ebe ahụ ụgwọ ọ na-aga abịa na ATDU dịka ikwubu mbụ na ya sọ ka skuulu amada ada iwe onye obereduo iwe onye akwa ezo ma ndị anyị na-aba na-azụ ahụ nwa anyị naghị agụ ebe ahụ anyị akwụ ụgwọ waye so anyị akwụgwọ nke this year 1.5 million. And Umuazubai Ebilitego, out of 43 candidates, near the 33, 33. And I have to go with a weapon ahead. Anton Kamokwa, Nandina Health Center, Nakona Boat Navy Mapa. How will drugs? And they're free. Don't I get the send the na church. When we drugs and they're free. But I didn't want to have ya. I will all come on, they tell it. Everybody agree. Either now how lot for two. Manawura, each of the other health center. It's in the World 1 or World 2. World 1 and World 2 can over spread. Administrative organization. So now I will health center na ground floor and I may kunasi ndọọbụ na ịnọ kata minene ya BP ịba ebe anwa were ọgwụ gbabibe ị na-eme ya ahụ nye ya ọgwụ ije na nke dị n'ụmụ ya na the same thing. So na anyị na-ekele ndị okwu obi don't go be age grade, but free medical test, free of charge na Christmas. The women say, "Oh, we welcome." I get going to work with to do. I get we open up. Health center was one. We then call my health center was two. So now my yes. I know my because when you're not getting a Kali here, I got education again. The Otua Foundation, the Union one first. Now, community secondary school, 500,000. Bubendo, 500,000. And Corrector Special Science, 500,000. And we're talking about this year. One of us. I was going to give you Bunaje
nche agbanwego na Adazi unu ana ihe na-ekwu ndị nche unu bụ nche ahụ ọzọ ụdị nche ahụ in terms of ibe dị na pocket Soludo sise kwa ndị nche ụgwọ and the Adazi nnukwu ebido gị and ife anyị mere bụ na nche niile dị na the 3 clans bụ central na akwụzi bụ ụgwọ and anyị ebidogo anyị kụchara ụgwọ ma December ya 13 months ọ ga-anọrọ ozi n'ọ 13 months ọ kwesịrị 13 months yes anyị kwụwa na January and December so onwe onye nwanne ya na-eche nche ma ọ bụ ndị ya na-eche nche ma akwụ na ọ bụ ọzọ obere mmadụ ọkọ nnukwu mmadụ mana to whom much is given much is what expected ọ bụghịzi onye akpọrọ ụgwọ jere ahụ ụla anyị kwuru each month ndị ọbụla ewetara anyị report onwe onye adịghị adọ na o chere nche anyị ya akwụrụ ụgwọ ụna ụta ibe na-ekwu so that is about security now and Saya ikut cantik ayah ọfụma. Yes, itu ada nanya lugu. Adama Odu Emefu Madu Niko, ndị eze ọgbara ihe n'ebe a na ndị ndị iche ana m ekele unu o ruru nsa aṅụrị ọdụrọkwa izu na ebidoro ife alụ ya n'etiti ebe n'onye tukwe emere launching na December which 550 my pay I support 550,000 me and my brother I made 550,000 so I want to say now what ebe ị kpọrọ m maka ife a ga-eme na Adazi Nnukwu na nga na support na-emeki sure na Adazi Nnukwu na-aga n'ihu nke a mekwa tata ndị egwa m na obi dị bụ ọcha aga m enye ndị Adazi 500,000 were support daalụ nna ya rugo eze a na nna ya rugo Izaba. Biko. Ife anyị bara ebe a ka anyị bụrụ ka obi si wee daa anyị mma. Ife anyị mere taa maka na ọ ife anyị na-atụ anya sinsi. O wee hụ na nwanne anyị nwoke chiri echichi a agwaghị Adazi ife anyị emere ha. Anyị gbawa ụmụnne ya wee sị ụnụ ha ka anyị si wee kwụrụ. Na anyị na-asọpọt ya with the 100,000 naira to Adazi Nnukwu. Age of 4, Optago, you are welcome. No. Adazi Biko, asa m kwụrụ n'afọ ezigbote enyi nwoke ọnwa Chief Ezimora ndị na-eme politics any support as I were son of 50,000 wee support wa ihe a na-eme n'ụbọchị tata ọzọ gaza mana aha Jizọs Biko, kwanye aka! Chief Elegi Adene from Onisha do Chief Elegi Adene chọrọ ịgwa ụlọ okwu ka ọ sọpọtụ enyi ya nwoke ngwa. Ndị Adazi unu emeligo tata anyị bụ jọrị azọ nwa azọ taa unu egosi n'onwe unu bụ ọgwụ na nsogbu adịrị ya mkpọsị nta ka na owele nchi ya kpọrọ nwa ntọ n'aka njọrị ncha n'ebe nwa were 100,000 naira were sọpọtụ ọnwa ọ bụ na o zuru ọgụle ka Biko, kwanye aka! Iyom Chineke ndụ. Doctor, none. Adama, Odu Emefu, PG, ndị nke Ogbalu, ndị nke ọrụ obodo, ladies and gentlemen, ndị nkwa ebe a bụ ụmụadị ụlọ eze a, ife mere amaka anyị, ọkọka anyị, na nwanne anyị jiri ọzọ eze anyị. Eze anyị na anyị, eze anyị si nri, eze ala nke ọ na-adị. Biko, anyị ji a little sum of 200,000 asọpọtụ ya. Kụmụnaka!
na-ekelekwa anamata anyị na-ekele ndị Ogbalu ebe a na-ekelekwa ndị ichi na ndị niile gara ebe a ọ nwanne m nwoke onye mezuru mana ihe dị iche ọ bụ wee dị anyị ụtọ isi ọzọ yes so ọ bụ wee dị anyị ụtọ anyị na-asị Chukwu ka na wee kwadola anyị mitin gawa ọfụma n'elu etu o si wee dị taa enweghị m want to say achọrọ ka m kwuo that m ga-eji some of 150,000 wee support anya 150,000 Yeah, welcome, sir. Adama, my PG, ndị nze ọ gbara na nze iche Adazi ekene m unu ndị ọgọ m ụmụ Ezani ekene m unu akwụmọtọ ebe a on behalf of myself and my darling wife Iyomobidia Adunwai onye chiri ọzọ taa the senior brother of my best friend Francis Ezimora and o nwere ka ọ ga-adị na nnọsi ebe a ọgụ nwoke tie ọzọ ekwuo m iwe na-atụfughị oge unu onye ebe m will support Bet Ezimora Ezani nna ya Olugo na-enye ndị ọgọ m with the sum of $500,000 onye chiri ọzọ tata Chief Betrand Ezimora Ezani na nna ya Olugo ọ gwakwa ya okwukwe ka obi dị ya supporters were support one year overwhelmingly. And so the event was successful. I will not put in an I basic Bechi. Where we're now Elusian have a method from Kawan. Manakadam Nkawa is coming to a close now. So we are very happy, everything Galopoma. So I get better than me when I want it. Dima Kubo Wata. Go belai, Ebele Mechi. Before the cheer. Nafana, Nawa, Monster. Now I believe you will laugh by what you do. About to know, I think it's then I thought I could go while I'm not in the best practice. I couldn't can I my rare in the kind of grass? So everyone in the people but as they got them out for years, my rare is so good. Otuto dịrị nna na nwa na mmụọ nsọ o Chineke anyị ebunyekwa gị ekene ka anyị si bunye gị na mbugo isi wee dute anyị ebe a wee mesịa ife niile anyị kwadoro ime wee na-akwadozi ịna anyị wee na-asị biko ụkwụ anyị ji wee bịa ga-aka ụgwọ anyị ji gaa anaghị aka nke anyị ji wee bịa n'afọ nna na nwa nsọ